bakịta onye golo ana ma onye na-achọ ịlụ ụlọ ma ogbula ewu ana o nwere implications ka ihe ọ dị ka ndị Igbo ji si na ya na-egbu ewu ana ama m na me understand so na ihe nchegozi ka anyị na-anya that's number one so gbabuka onye golo ana ka ọ gịnị onye golo ana ọ bụrụ na ogbulu ewu ana and onye wa foundation maybe na ị nwere ana kịta ka ewelie na ije na ana obu gị na ije ịlụ ụlọ ọwụ na igbula ewu ana onwe implication gịnị bụ igbu ewu ana so ọdọchukwu igbu ewu ana ka m si wee malụ most especially ma igo ana n'aka mmadụ n'ala Igbo igbu ewu ana bụ appease the gods nọ na dị ana ịma na ana anwụ ịfụ nwere ndị nụrụ ọgwụ ya nwee ndị jele ije dị ana wee wụrụ nke ndị ọwụ ịghọtago so it is more like a handover, traditional handover of this piece of land to this particular person. Na mụnwawo Nwafọ Obinna na-ewere ana anụ nwa kịta na aha ndị gị nwa over bụ Ọgọchukwu ọ gị nwawo Okeke onye nwa ịghọtago so it means that na ndị ichie ebe nna m adịghị away na anọrọzi m na disi ana na ọ bụrọzi anyị nwede ana so it's a proper traditional handover of that portion of land to that person who go ye ego. That is why egbucha dị ewu mgbe ụfọdụ like mụnwa ngo ana a na-asị m nye ha ego cash equivalent adị m ekwe na prefer si mee that tradition ahụ ekwesịghị ime igbu ewu ana na that particular piece of land anọlụ dị egbuo dị ewu ịghọtago nọlụ dị ego ọjị so that ihe ọbụla imewe na dị ana ndị ichie nọ na dị mbara ama na-agba ya mgba ndị ichie nọkwu na dị ana mmụọ ọbụla nọ na dị ana ama na-agba ya mgba that particular piece of land ịghọtago onye golo ana na wee nye ofu aka ewu ọkpụ wee bịa so mana ụdịrọ nsọ na-enwe any particular ịma na Igbo omenala Igbo nwere ka o si adị the way the repercussion something ihe esi bịakwute gị nwa ama mbụ ka o esi bịakwute mụnwa the gravity na-adịkarị iche iche depending on ka onye si wee kwenye and ka isi wee nọrọ ịghọtago mana ọ na-adị mma ka e gbuo onye that's why ya aga efe ụfọdụ ebidolowo na ebe a ofu ihe ebido mewe onye a onwe ike obidokwa enewa foundation pam ọkwụ na ụka esi n'elu si na ana zakọla ego ya eji wee lụọ ụlọ nalie ịghọta so now ya bụ the thing. So some cases a na-hand over the money onwe ike igocha na ha sị gị na ihe akwụ 150,000 for ego ewu ana inyefe ego apụ igolugo onwe gị ama m ịghọta na ịgbalugo onwe gị ọ dịzi alụ ndị nwe ana any punishment ọ na ya abịazi ya awụzi for ndị nwe ana that's why in some cases asị na-ejiri ego eleta na aba uru eme business eme nka ịghọtago ọ dịsịrị otu ahụ o dipendi proceedings esi wee ledị ana ama m ịghọta na maka ihe enwe ka o ji egbo mkpa so ọ ihe mụnwa ghọta ya daalụ